isi na amụma wee banye na marriage. Eziokwu afa gị bụ sorry. Eziokwu afa gị bụ sorry. Na mmụọ nsọ si na Okeke bụ di gị, maọbụ na mmụọ nsọ si na Ngozi bụ nwunye gị, imekata si na prophecy na prophet Mosi wee banye into marriage. Ọ bụ na foundation marriage gị dị based on prophecy. I am sorry for you. Again, marriage ya dabara na aja aja si n'ime pụọ. Some of us are the against divorce, but I don't against divorce. I don't against separation. Nke ndị against bụ itigbu nwa mmadụ maọbụ ịgba nwa mmadụ ọkụ in the name of no nwunye gị maọbụ anything. Kpọna ya benne ya. Kanchi ya na foundation, because actually this trending issue, cases of nwoke awụọ nwunye fuel gbaa ya ọkụ, nwaanyị awụọ die mmanụ ọkụ. Amara m ihe apụtara na 2025. Nwaanyị awụọ onye nke awụrụ die mmanụ ọkụ, onye nke awụrụ die mmiri ọkụ ebe ọ na-alarụ ụla, boiled hot water. Onye nke afe nwunye fuel gbunye ya ọkụ. These things are the necessary. Let us look at the foundation of that marriage. Let us look at the foundation of that marriage. Get money. Most of the things in marital issues, most of them because of the foundation. Look, I said the marriage. Let me come and Oga Kama na singles ndị na-aba aba ga watch this broadcast. Then when the bagola aba ha watch this broadcast ka ha fu ebe ha si make mistake, because some people believe that the prophet said onya amụma si no onya bụ di m, onya amụma si no onya bụ nwunye m. Ana m afugu some fools, I'm sorry to use that word in bracket, fools. Eda for one boy, eda for mmadụ ịtọ na akwụkwọ maọbụ afọ mmadụ ịnọ were jee ekpere ka onye amụma gwa ya onye bụ die n'ime ndị a niile. Achọrọ m ịgwa gị na aka Chineke adịrọ in your choice of partner, and you cannot force the hand of God ịdị na ya. Na ihe ọ bụ na anybody na-ebulu gị na amụma sị gị na oke maọbụ Ifeanyị maọbụ onye a bụ onye bụ the right person, greater chances, greater tendency, asi. I want to open your eyes now. Ejiri amụma abana marriage. I want to make it clear. Chineke kwachala aka ya, wepụ aka ya kpamkpam n'ihe gbasara your choice of partner. Gee m ntị ọzọ. Chineke kwachasịla aka ya, kwa aka pilot, wepụ aka n'ihe gbasara your choice of partner. Maka ndị ji amụma male foundation jee chekie ọbụgodu na ogonwa. Most of the marriages eji prophecy will lay the foundation. That is na God si no onya, monso si no onya. Go and check them. Ha aka bikwano ka ha na anụzi ọgụ, ha na manage the marriage. That is managing the marriage. Okay, can prove ya. Mgbe Chineke kelu mmadụ, Bible meka na ekele Adam wee mee ka ọnọdụ under anointing. That is aka Chineke bịakwasịrị ya ọ daa n'ụla, ọnya bụ anointing. Ọnọdụ n'ime mmụọ ewesi na mkpịsị ngụ ya wee kepụtara ya nwaanyị, which God later saw as a mistake. Gee m ntị. O wee rue mgbe Adam mejọrọ Chineke, Adam wee jezo, Chineke wee na-abịa. Bible si na Adam nụrụ ikili ukwu Chineke jezo, Chineke wee kpọọ ya sị ya, Adam ebee ka ị nọ? Sị ya, anụrụ m onu gị. Wee gbaa ọsọ, ọ sị ya, ọ dị ka ịtago mkpụrụ isi m si gị ata na. Adam wee sị ya, ọ nwaanyị ahụ
I nyeremu. It is the woman you gave to me. It is the woman you gave to me. Now, onyeki ikpe ma now. Was it Adam? Call God that gave him the woman. Nego do the excuse Adam nyelo. Or say no wanyi ahu I nyerem. And because of that, at a stage, Chineke will declare stand there near basara your choice of partner. Or we see no onye chotara wanyi chotara ezigbo ihe. O chotazie wanyi nya biazie ha biazie ka ha nata ngozi n'aka Chineke. Adoron ki yote hen na-ekwu. He that findeth, you will open your eyes to find that woman. Open your eyes to find that man. Don't depend on prophecy. Or say, he that findeth a wife, findeth a good thing. Oga, if you depend on prophecy to choose your life partner, you may end up either na fuel, moyoku, mono wolge manoku, ebe na ala rola. Chineke nyego ewolugo Eve nye Adam no onwe ya. Adam mehie blame we Chineke no nya nyere nwanyi ya. Chineke were pụzi ya gisi gị jee chọta nwanyi, were aka gị chọta nwanyi. Ihe ngenye gị bụ ngozi. So prophet obuna na-abịa ebulu gị amụma na-asị gị na ọnya maọbụ ọnya. Odoro out of place. Na Chineke nwere ike reveal to somebody. No, it's not out of place. But that shouldn't be a yasik. Gent even na gwaga ofuma. Makana everywhere da bana kata na marriage. Obuna ibu a lady. Okay na bialugidi. Ifeanyi na bialugidi. Emeka na bialugidi. Mani like okay very very well. He like you okay. He love you okay from the bottom of your heart. But me chogodu ki jegodu na ekpele maọbụ na amụma ka confirm ọlụ gị ya. Iwe wele afa Ifeanyi okay na Emeka wee jekwe prophet. Because God has no business in your choice. In your choice of partner. There is a very high tendency that God will not reveal anything to that prophet or prophetess. I am telling you the truth. There is a very high tendency that God will not reveal anything to the prophet or to the prophetess. But the prophet or the prophetess will never tell you that God did not reveal anything. Also, Obuluga Mano Ifeanyi. Because share on the broadcast. Oh, share Kenere Munka. Also, Obuluga Mano Ifeanyi, but the right person. Iwe no be Ifeanyi because na prophet gisi no Ifeanyi. You know na obigi di ebe Okechukwu no. You now go to Okechukwu and tender apology to him. Say you know I love you so much, but my prophet Ekugu no brogo wabudim no Ifeanyi. Sister ka already. Inu bago di Ifeanyi ba akwụkwọ gị na abiri n'ụlọ. Anywhere if you Okechukwu n'ụzọ maọbụ na occasion, Sister ka ga-enwe feelings for him. Therefore, ị ga-abụ nwaanyị na-agba n'ilo. Because na obodo no Ifeanyi ko obigidi. No no Okechukwu ko obigidi. Man ịnụbala Ifeanyi because na prophet see. Because the prophetess say. Any day gini Ifeanyi will face off. Nya gina digi will a little misunderstanding. No. You will regret not marrying Okechukwu adigi no bisinsi. You may even voice it out. You will see at a blame romgi. Open oboro na prophet say no go abudigi. Open am no balo Okechukwu nchore inu. Iga fu na mess up wa. Open oboro na prophet Ekugo no go abudim. Kede bi iga fu we na mess up. That means
Odukaka blame Adam, blame Uchineke. The blame now goes to the prophet indirectly. I don't know if anybody is getting what I'm teaching here. The blame now goes to the prophet indirectly. Because now the person you are staying with is not the right person, no biggie. Marriage is not a spiritual affair. Sage is na prophet say when I ban a marriage. Kamama get reduce the number of iwu manwoko, iwu miri, iwu hot water, the iwu fuel bako. I get reduce more the number. Again, let me say something again. Sisters, foundation come now. My foundation also on Kembo Jolon Jordan Ijibana marriage bu prophet say. Foundation on Kibwa bu Madi Ibani for Onelu Begogia. Before I marry him, Adime Esinoyi, nobody. Very, very, very bad foundation. Esinoyi Otobaziam ime where no baziam Makana Tobago mime. At that point, Anubaselemia Makana Tobazi mime. Not that Nonya, but the perfect person in Chonandua. Not that Nonya Wakancho Kamonia Billy. But because not Tobagozi mime where no baziam. Brother, anubazia sister. Inubazia wa kego because na wa kega di go ime for you. Itubago wa kegi ime. Onubazia gi, inubazia ya. Man ife iwa ni obigini ya buofu mwogini ya na agako. Ife iwa mwogini ya na agako. The only thing he may be tender apology to if he was saying if you go no was he goes to the Nabalum and the by say Nebonya de Golimen and man over a bad foundation. If one name and a marriage and a fiokita, if I'm not a marriage everywhere, foundation now contribute 90%. Okay, can you see share on the broadcast? Okay, can you see sharing the broadcast? You didn't marry him because you wanted to marry him. You married him because he got you pregnant. Why no man feki fuel munyegoko? You didn't marry him because you wanted to marry him. You married him because now your prophet say no nyawa. Why name abadilo? What I'm saying now, I am not referring to anybody. It is open. I am not referred to. I am not judge here. But I'm telling you now, foundation marriage matters a lot. Foundation marriage matters a lot. So what am I telling you that is listening? Help me share the broadcast, please. May avoid easy na prophecy whereby na marriage. Mobuni nube buni babegi. Ako golungi na mbido. Sigi na Chineke wepụla aka ya kpamkpam na ịgbago onye bụ di gị ma ọ bụ onye bụ nwunye gị. O wee sị, go and find a wife. He that findeth a wife findeth a good thing. Na nke bụ ọlụ dịka Chineke bụ inye gị favor. But ọbụkwa finding whom your wife is, do it by yourself. Marriage is not a spiritual affair. Ngwakwa gị esikwana na oyi mistake eme na oyi wee nobody enwe ndị ga esi na oyi nobody fine. Mana ọ bụ na oyi nwoke nwere another person obu n'obi, brother nwere another person obu n'obi, o debe somewhere. Gini ya na-atọkwa na the other angle as a playboy ọ bụ. Idizie ime were maka afọ ime n'ụbazie gị ma ọ bụ Iboku ya agbaku ibuli fe inakuye jeze abili biye onubazia ina higher purchase onubazia gina credit okube ogwu isi gị no ka na anugodu gị ka ị na-amụgoduri ya nwa emechazia ka oje kwa ogwu isi gị
Omantaka ofegi fuel mwogoku because in what value. Omantaka ofegi fuel munyagoku because na igosile the too cheap. Igosile ni ngoro family. Igosile ni ngoro omunne ingore zinuno. Igosile ni ngoro regards for your parents. Another bad foundation, bro. If you ogu spiritual influence, love portion. Oh, merana espy. Love portion merana espy. Okwa love portion niji we wata nke nwoke. Powder ana 130,000. Gabi terania onya hiseko sobegi. Any day that powder may affect and may expire. Now, powder hiji me attract. Love portion iji me the man attract. Omerana expire. The man efegi fuel munyegoku. Also, obodo ife iji enweta nke nwoke bụ na ọ na like ala kwụ ọtọ. Ibiazia yiri undersized bra. Hey. Adukwa kama achọba gị ịpụ na gị a. Ka m kwuo no mmadụ ya ekwu. Share on the broadcast. Irizia undersized bra. Nke a na-akpọ push up. I push n'itesi ala gị enu. Ala ga-apụ afịa. Ị na-agazi ala na-eme otu a. Gbere. Ihe ji enweta demand. Ọkwa demand. Ihe ji enweta demand. Mana any day itụrụ ime na abọ nke ịtọ nwa ṅụrụ n'ala ala adara na kpam ofegi fuel munye gị ọkụ. Ife ọkwa ala kwụ ọtọ iji wee unu mmekwana mamara ekwu. Ọbịakwa ala kwụ ọtọ iji wee mee the man attract. Don't worry na ala ga-emecha daa. Nwa ṅụtụrụ anya. Ibu na onwe gị bunye nwoke. Ibu na onwe gị bunye nwoke. And ịnọrọ na marriage a ọ dabara na aja marriage a dabara na chikabuka si ebe afụ pụọ. Si ebe afụ pụọ o nwere ofu onye m agaghị akpa afọ ebe a. Mana ọ bịa call m egwu. Ọ bịa gụọlụ m egwu na one of my programs na Abakaliki. Ndị mụ na ha na-alụ ma onye m na-ekwu. Ọ mụ nwakwara ya mgbe di ya sịrị na honorarium mmenye nwaanyị bịa gụrụ ya egwu gụọlụ m egwu na chọọchị. Na nyanwa bụ di ya ga-esendere m account number ka ntinye ya na akaụntụ dị nyanwa na onwe ya. What kind of thing is this? Sister Okunu si alụ ịbịa gụsịalụ m egwu ka m dashia gị envelope di ga-asị na akaụntụ ya ka a ga-etinye ya na mmenye gị the money nyezia gị ije tinye na akaụntụ dị gị. Nwaanyị sekpuru anyị ọba mbiko si mbiko na ya chọrọ iji ọnụ kọọlụ m ihe ya na-agabiga na that marriage. Mwe nabazia ya okwu n'ọnụ wee napụtasị ya one or two things. Mwe advice ya si na marriage ya pụọ. Marriage a na-eti gị ife tisha gị ife buru iji ụlọ ọgwụ treat ya gị bunatakwa gị etikwa gị ọzọ si na marriage ya pụọ. Marriage dị ime a na-agba gị ụkwụ n'afọ ime si na marriage ya pụọ. Nkusi ya ụfọdụ asị na mụ bụ unbeliever na m abụrụ a man of God. The man of God that they encourage divorce. The man of God that they encourage separation. Nwaanyị ahụ ngwara okwu a die etibukwara ya n'aka leta. Ọnwụgokwa enigokwu ya die ka nọkwa na prison ma ọ bụ ikekwa bụ na release gị ya. Mana agwa m ya na Abakaliki si na marriage a pụọ. Ịbụ onye ụwa ma ama, ịbụ onye ụwa na-anụ onu ya. Ụwa niile na-anụ onu gị, ị na-agụ egwu worship song gị na-aba m arụ. Don't waste this talent. Si na marriage a pụọ ka ịdị ndụ jere Chineke ozi. Ọ na-akọlụ m o megidere okwukwe anyị. My pastor will not be happy with me. Blah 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 blah. Finally, the man tigidi ya ife wala katigbuo ya. Okwe enyi gị akpọrọ m ya afọ mana ama m n'ịmaga onye m na-ekwu. Okwe ole kasigo n'ime anyị with the talent ya niile na destiny ya niile. Ifo marriage dabara na aja si na ya pụọ.
Obuna ndi enwamike kucha kita ndi ukochukwu ndi pastors as a were criticize bam na mbo a priest no when I encourage divorce na mbo a man of God when I encourage separation we lukwechi. I will stand bold to say kama ihe tibu nwa mmadu n'aka bonari ande moria kama digi geji aka tibu gi banaba bonu na kube ndi muru gi nwanyi ya wuna digi mmanu oku nwoke awuna nwunye gi fuel munyi oku kama onyo Nsukka na beba agwa na ba nwanyi awuna digi mmanu oku nwoke efe na nwunye gi fuel munyi oku ebibe ma okworozi Nsukka na ba iba agwa na ba o ife nkwu wolu ni ekpe mi ikpe asingbi kama igmo ufoye ga-ebu ibie Nsukka na ba iba agwa na ba okay before mechie a woman nanu a barrister na Abakaliki nwanyi adi ime. I'll just give 2 instances sir. Ogabu obukwa na ibu nwanyi na amanye diga ogu onwekwa mgbe ọ na aka nwoke na aka nwanyi digi na etigi ife kworo otie gi tie ya sister na banu bunu na obro war front ka abia marriage abro do or die. Let me be praying for him. I know he will change. Can na ekpere go maybe in a paper, inwe ike sekpuru ebe a na-ekpe ekpere n'isi ya ọnụ chọta ka ịkpọrọ afịa obi ebe a afọ gị fuel munye gị ọkụ ọ bụ na ịchọ ikpere ekpere na baba unu ka inwe peace of mind na ọrụ na bonu wee kpebere ya ekpere gị rụọ ọrụ n'isi ya ọ chọrụzie gị bịa ọ yọọ gị mgbagharụ yọọ ndị bonu mgbagharụ duruzie gị naba ọ ihe m na-ekwu no asim share this broadcast kam maka ndị ka ga-awụ di ha mmanụ ọkụ echi na ndị ka ga-awụ nwunye ha fuel mụwa ya ọkụ tomorrow mgbe n'ezie na ụmụaka igbuo nwunye gị ijebe nga ụmụaka ga-adị fatherless ụmụaka ga-adị motherless igbuo di gị ijebe nga ụmụaka ga-ekposalụ ka ndị na-enwero nne na nna maka na unu eyuzuru wisdom digi oju digi isi ofu aka okpo ka otibe gị sister ghọrọ chioma ajụ nwa gbaba benebo jezo isi juo ya oyi ịpụta ekwubi ekwutere ya na babe nna gị mgbe isi jụrụ oyi ọbịa be nna gị bi iduru gị esetụlụ ọfụma mgbe afọ ikpegoro ekpere ahụ ị chọrọ ikpe Chineke azagono gị ekpere di gị ekulogodo ahụ kedu ka mụ na gị na di gị na-anụ ọgụ ikwechiri unu enwe ọnụ si na anyị na-anụ ọgụ ụmụ unu na-alụrụ unu refri gị na di gị na-anụ ọgụ ụmụ unu na-egbu refri obute fuel ekworo ngwa fem fuel kita ki fem meme ifere na fuel apia ngi bottle a ofe gi fuel ipia bottle dodge ya o weta lighter ngwa munye na makoko mo defa munye na makoko o munye ya ọkụ ihe bumta oyi ubegide ni ihe bumta ogbuo kedu uru iliteziri ya ihe si be nna gị bịa ọkụ ogbuo gị isi be nna gị bịa ebe a ka egbuo gị ogbuo ego ihe ga-azụ ụmụ gị ihe bumta mmadụ agwasịna m oge egburili m taa nakwa be nna gị jee nọdụ isi jụọ ọnụ na-abụ oyi unu abịakwa together ọzọ share kwa video anụ nwe ka ọfụ ya share kwa video ka sister fia share kwa this video ka brother fia a woman nanu a barrister na Abakaliki bịakwutelum na counseling table
we see that was a 2000 and I think 2015 or 2000 about 2014. We see na DNA tie ife na afime ni acho ka mperi ekpere ka die ti debi ife. We see na nsogbu adoro na mma ekpere amana ga nabagodo ben na ije nodu nabagodo ben na gi je nodu imusi anwa diga bia neta nwa atụbazi alo ka isi ana mgbe afọ digi na ndị nwe gị akpa nkata before isoluzie ya naba okene mekene opoje kolo ya nwanyi o ya nwanyi we say na ma buru a man of God no one man of God get encourage nwanyi ko si bedie na ma buru a man of God no kedu the man of God ga si nwanyi si bedie na mbula jo mmadu oweduru eje na another ministry maga ha agwa ga afia magwa ga afa the pastor the prophet we jua ya eso kwa mfaje no zikwa ha wana onwe ha na enyezi this report mgbe ihe mebisigo prophet we jua ya idi arone o se na 36 years o wese na mo nso se ya weta 36,000. If you go the mother ojekulu no dara 36,000 nyemechari ekpele na no do bedie no nwere ife na eme fabare weta 36,000 nye prophet need me remind again na problem obu na inwe mmadu demand ego as if o gabe me weta solution gwonya na msi no onye ori ka obu no bure man of God problem obu na inwe prophet more prophetess more whomsoever reverend father demand the ego no ego ka gabe wete weta solution gwe na musi no onye ori ka obu no bure preacher. This woman where is it at 6,000 ye prophet we pesari ekbele si na abedi eje nodu. After 1 week obiakwa mwesi okomsi gi na ben na gosi na no nweze ebe oya nwa ekpe aje peche ekpele wesi anodu ya nodu sia nsi etichago nunu o se me na ogwara ya with 36,000 maka na ogwara ya na 36 years owenye 36,000 owe pesari ekpele wesi aje anodu bedie no nwere ihe ga-eme nsi okay congratulations iyo ozo no maka that woman bụ na ime mebeli ndị onye ọbụla na at the current na news ga-ama this news now because all the news, all the newspapers, all the everywhere, all the radio. Di ime mebe this woman ndị ewe kpọchi bidi ya ụzọ n'ime room rapi apụba nwaanyị a wee mụọ nwa n'ime room nwebe bleeding sọọsọ ya nọ n'ime room ebe a nwa nwebe bleeding. Mgbe di eji batazi ọbalechi ga everywhere di eji kpọta ofu kwak nurse tupu nurse a na-erute the woman anwụgo nurse nọzi ebe a na-eme ka ọma mọnwụ ife ya emenwu polisi wee bịa ndị ya dị akpọgo polisi. Nwa afọ amụrụ that day that child adị ime nsisi bulu na babe nsi nwaanyị bulu na babe nne ya. That child nọ na motherless babies home now. This woman any go yozu since while die kana na prison lokita a lawyer a barrister die kana na prison lokita the woman any go yozu since nwatakịrị obu n'afọ nwesia na abe nna gị sofa na nwoke a na-eti gị ife n'afọ ime nwatakịrị anọ na motherless baby kita onye amụma narị 36,000 we say aje no dubedie na nwere ife na-eme nke a nọ ebe ọ nọ na-atara onwe chicken ọgbasara ya. The summary of ihe na ayo na biko taa obu ni bata na broadcast ya late biko ị ga-aga achi azụ watch ya again because no way ihe ngwa gị maka foundation matters. Number 1 ejikwa na prophecy na ebula amụma na onye abụdi m ejikwa na ebe na marriage. Ki gaji bana marriage bụ
afugomia emegomia access alike motu alike motu si ekwu okwu ọ na-aghọta m obi mụ na ya na ọ na-adaba alụ mụ na ya na-aghọta onwe anyị ọfụma enwe love between us ya ka ị ga-eji bara marriage not prophecy number 2 ejikwana na n'ọtụbago m ime enwezi n'ife ọzọ mmemme ka nna kwuzie ka ọnụbazi ma ọ bụ na ọtụbago m ime already ejikwana bara marriage a very bad foundation ọzọ ejikwana na dibia ma ọ bụ eze nwaanyị ma ọ bụ pastor nye gị powder attraction ite ya the man fugi ka ị na-eme otu a maka na boso ọbụla that thing dibia ma pastor ma prophet nye gị boso ọbụla o mere spy boso aka ya fegi fuel m nwoke ọkụ ọzọ ejikwana ọ na-ala ike ala kwụ ọtọ ka m na-emebe otu a n'iru ya ka o wee sị m gwa before ịmara ife na-eme na-akwụ ya na kredit je biri isi ka nje ka mụ na ya je birigodu ka mụ na ya birigodu emezie ka o je setụlụ ndị be anyị nya bụ na anụgoghị na ha ya purchase nya bụ na anụgoghị na kredit ka gị na ya birigodu emesịa ka o je setụlụ ndị be unu ọma m ta aka efe gị fuel mụọ gị ọkụ ọzọ do not manage that marriage ihe m kụzicha kịta ka I'm summarizing ka m wee mechie do not manage that marriage ya dabara na nke ọgụ na mgba Nsụka naba Ibe Agwa naba do not manage that marriage ọ dabara na nke ọgụ na mgba asị m gị Nsụka ụna Ibe Agwa ụna mgbe isi dị unu na-abụ mma unu abịakwasị together again no problem unu come sit down unu reunite kwa maka na ofu onye gbuo ibie onye nke gburu ibie ya eje nga nke egburu egbu na-aga 6 feet who will take care of your children finally nyere m aka share this broadcast dịka m na-ekpe ekpere na marriage ọbụla ekwensu batago n'ime ya na eze Jesus Christ ga-egosi ihe o ji bụrụ Chineke tida ike ekwensu na your marriage wee chi eze n'enu ya then ndị na-agbabeghị na marriage already ka Chineke nye gị a better understanding ka ị ghara iji amụma wee ba na marriage ka ị ghara iji oyi na ntụba ime wee ba na marriage may God save his people. Then ihe nwekwana ihe ga-eme ka ọ gbata gị n'isi na di gị kwadoro ọgụ gị nwa eke akwa n'ukwu ke were ịchafụ ike n'ukwu si aka eme ya you are a foolish woman. If you try it you want nwere home training na di gị kwadoro ọgụ owo ga na nwoke a spark go n'ọzọ ka emebe ije were ịchafụ ke n'ukwu si aka nyapụta ka eme ya ibu efulefu dị na nwaanyị gị nwa bụ nwoke kpọtara nwa mmadụ o wepụ na ife ọ na-eme adị ozi gị mma kama ị ga-etigbu ya etigbu kpọnarịa ndị befa na ịda arụghịala Chineke akpọ ọgụ ọkụ kpọrọ nwa mmadụ kpọnara ndị be ha si ndị be ha na ịnụjugo maọbụ ya nọdụgodu ka onye ọbụla ka mụọ down ka ị bịakwa kpọrụzie ya ihe etigbu nwa mmadụ Chineke akpọ ọgụ ọkụ dị ya ọ bụ na nwaanyị ụmụ nwaanyị onwekwa ndị na-egbu ibe ha iche n'ọgụ a ụmụ nwaanyị na-egbukwa ụmụ nwoke na-egbukwa ụmụ nwaanyị ọgwụgwọ ụmụ nwaanyị na-enye defense poison slow and steady ọgwụgwọ ụmụ nwaanyị na-eje gbaa n'ilo pụtasiere di ha nri ọkwa ọnwụ nwaanyị na-agba n'ilo ijekwu nwoke ọzọ n'ilo batasiere di gị nri igbugokwada man ọ bụ na ihe dị man adị ozi gị mma dị man adị satisfy gị sista kwa aka ọrụ na aba Chineke akpọ ọgụ ọkụ
kama ị ga-eje na-apụ n'ilipụ ebeta ị na-esiri ya nri. Ụmụ nwoke na-egbu ụmụ nwaanyị, ụmụ nwaanyị na-egbu ụmụ nwoke, mana ihe m chọrọ ịjụ bụ ihe marriage kwesịrị ịbụ onye atụgbu onye etigbu onye a na-akụ ya ọbụla akụkọ. Sista ọ bụ na di gị baba mba kpụrụ mmiri n'ọnụ. One lady gwa m na di ya na-eti ya ife. This may sound funny, it may sound funny, mana wisdom ka anyị yuzuru ebe ahụ. Na di ya na-eti ya ife na onye chara wound ma n'ọnụ sef ọ chọrọ igbu nwe sef, don't worry. Mgbe fotu iri esi agba mgbe ọ na-complain ihe a wee maa na the man na ihe na-eme n'ụlọ. Mgbe sị agotere m ofu bọtụl Ragolis water, ofu bọtụl Efa water ndị nnukwu. O gotere m mmiri. Wee kwughee mmiri a wee mee ka na-ekpe ekpere, onwekwa ekpere na-ekpe o. Cool it down. Mee ka na-ekpe ekpere, mee ka na-ekpe ekpere, mmekọrịsịa kuchie mmiri nye. Si wuru mmiri anaba. If you get money and we power no wab, any day digi babala gemba, Jumwayo binie bobo ni no webamba, jebe miriadi, Jeti ye no Uria no geno kwani nabu kwani abupo. Digi metugaka that day, mana mabronya muma. Why we may young Webuna for good 7 months, na woke me 18 on yefe. Makanife, okay, come here, bunyagi the expo now. For good 7 months, what get on yefe. I know I'm no office. This woman, Polko, young wine, bia. No, young wine, Julia, Cadena, dear Danus, your Gosia, Niabia, and can no webenaje, a Gosieri Milli. No webenaja, a Gosieri Milli. No Milia Gosiri. Gone Abudia Ubabam Banya Jopolumilia, no, what if I can make a theatre if or young wine sees you, but you may back at Jacosielum Milinkem. Or Polo Yawani Webia. Okuchasi and Wessi, okay. Come was against you. On what a million Gosili. Mbam name can nepe, what a belen. Manaya gon get assignment. Now chop time, Nine who was so. In a quarter to open. So now suspect him na ye papa digi tigife, Bunin a quarter to oku, Digi Babam Bisoli Baba, oh way one get their qua control. Mwe choka mwolo mmiri ane uchiga kanono, kiyari dine kusi mbedigi neku. And immediately kusi iku mbedigi neku, digi tidebe gife. Oboro mmiri alolo ya. Onworo ngozi mmiri, onworo power dene ya. No, because na meji go mmiri akuchie gono. Oga budigi kubeki imechi onu. Because na ngwari asia digi baba mbaje wolo mmiri akunu no no man tigi ife. Na power dene ya, omaro na onworo power de ya. Owe bido di ekopu owolu mmiri akpụrụ n'ọnụ. Nsi a na-eji m mmiri a sizi ọnụ gị ka yara ịsazi di gị okwu. Anọ maka na ide asazi okwu kpata na ụdị etizi gị ife. Oya nwaanyị gbaa n'aka. Sister, obulu top osi were okwu nwa nke mmadụ mere ihe. Ị nwere ike idere mozi na WhatsApp. WhatsApp nọmba m bụ 070 36215106. Sorry. That's not my WhatsApp number. Type our WhatsApp number, member. Type on my WhatsApp number. WhatsApp number 070 51202988. 070 51202988. Mani ora na ma akpọ mụ na ga-ese ịchọ ka ịkọlụ m problem gị ka m gwa gị solution ka m kpee ekpere chọta solution nye gị ka iso na ndị na-enye testimony dere message ede idegodu message ahụ ọnọgodu 1 week ebe ahụ nwee ndidi na mmadụ ka nke ọ bụrụ sọ gị na-ede message ka ị ghara ịdị ka mbekwu nọ na toilet sinsi olu mbọsị ọnụ na mpụta ya adịgo nso ọ dịbazịa ya ọsịsọ. Akpọkwa na m akpọ ikpọ m akpọ na phone mụ na ga-ese dere m ozi na WhatsApp. Definitely m ga-eji aka m kpọọ gị maọbụ ngwa gị mgbe ị ga-akpọ m ka Chineke gozie gị nye gị peace of mind maka na ihe niile bụ peace of mind.
Calamity will never befall your life and your family. Agaghị anụ akụkọ ọjọọ, ụdị akụkọ ọjọọ a na-anụ everywhere kịta. Agaghị anụ ya n'ezinụlọ, agaghị anụ ya n'ebe nwa gị maọbụ ebe nwanne gị nọ maọbụ ebe onye ezinụlọ gị ọbụla nọ. Ka amara Chineke chekwaba gị n'ezinụlọ gị n'aha Jesus Christ. Biko ọ bụ na ike share the broadcast, nyere m aka share the broadcast. Echefukwana na afọ m bụ Ephraim Ononye. God bless you.